Igbo mụrụ nze m ọzọ ekene m. Anyị nọ n'emume awamuji nke Umuobiajiri n'Umudim Village, Ifite, Aguluzigbo, an Osha local government area of Anambra State. N'ụbọchị taa, ụnụ na-anyị fụ na ife niile nke a na-eme na ọ na-aga. Ụnụ n'anya ọ na-afụ na ya bụ ife na-aga. Nke bụ n'ala Umudim Village, Ifite. Ọ na-afụ ya. So si ihe nwere ike ime bụ ife ozi atụsara inye. Ife anyị nọ bụ mmekọrịta ụmụ nwanne, dịka m si were ekwu na ọ bụ site na mmekọrịta nwanne na nwanne ka ife ga-adị mma. Cheta na onye gị na ya na-akara bụ Mazi-UC. Ka m gosi gị Umuobiajiri. Ọ bụ na obi a bụ Umuobiajiri. Obi dịbara ọkpụtọrọkpụ n'Umudim Village, Ifite, Aguluzigbo. Ekenekwa m unu. Ọ na-afụrụ ya. Ọ na-afụrụ ya. Ọ bụ nzukọ ụmụnne. We are led by the example. Ọ bụ nzukọ ụmụnne. So ekenekwanụ m unu. 700, my 500, 1,200. The man came.